Okay. Come Fernandez. Iyke. No. Nikalisia. No. I didn't marry him. Isso no potacha. Try. I bani faji. I will force oga. Maazị Osondu. Aya na kochana. Olukwu na nwere ndị nwere eziokwu n'obodo na ndị nwere ugwu. Ndị eme ka obodo anyị gaa n'iru. Ọnya ka eji wee mara otu ndọrọndọrọ anyị. Ọ bụ eziokwu. Ịma na ọ na-eme mfuko otu ndọrọndọrọ n'ụzọ esi agba mbọ ka ife dị ndị ọha na eze mma. Ọ bụrụ na sọsọ na local gọọmenti ma gọọmenti etiti ọ na-asọ mbụsọ na mmụọ. Ndị wee kpebie dị n'ime mmụọ wee sị na ndị otu unu mekata bịakwute m si m bịa soro tie mgbu maka na ọnọdụ a m ga-esokwa wee tie ọ maka mana ọhe ịmara ụkọ ya bụ oke ebido n'eju anyị anọkọtana wee kwekọrịta n'ọnụ Igbo niile nọchite anya anyị ụka gọọmenti ala mmụọ ichie Erasmus ife anyị na-ekwu aka agbata n'ụlọ m na mmụọ ncha ncha biko unu nyetụ m obere oge ka m chee na-eche biko o nwere ife ị na-eche n'ebe a ịma na mberede nyere dike abịa ya bụ mberede ka ejikwara nwa dike ọkọme ife inwe nkịta awụ ịkpọkọnyọ ndị obodo ka eji gbasasịba ozi na-agwa ha ife inwelu n'uche ịya alụrụ ha na erigoro maka na onye eni a na-achụ efi na-akpọ afa o jiri ọ bụla efi o jirekwa ife ji akwụsị efi onye mere Maazị Osondu egburu oge adịkwaghị bido garịwa gwa ndị obodo ihe ị ga-emere ha ịnọ n'otu nwe mmeri ụjọ atụrụ gị anyị nọgị n'azụ onye si nwatakịrị ga-jide nkapị ga-enyekwa ya mmiri o ji akwa aka anyị nọgụ n'ukwu anyị ga-ehikwe gị aja n'ukwu gawa n'ihu Papa Obinna, ụmụazị a gwara m na ịkpọchite onwe gị ụzọ n'ime ụlọ. Ka o si na dị, Ada sị m na o sichago nri. Ịchọzikwa ịbịa soro anyị rie nri. bịa Adam bịa bekene bịa ndọrọ anyị ka mụ na anyị kpaa ife baa ulu dịka di na nwunye. Nke bụ nkata mụ na gị na-akpa kemgbe anyị lụrụ di na nwaanyị bụ nkata anaghị enwe isi. Ọ bụrụ ife na-ekwu bịa nọrọ anyị. Ka m nọdụkwa na maka na ọ dị ka ihe ị chọrọ ịkpa dị gị mkpa. Ọ dị m oke mkpa. Ụmụ ndị bịa fasị mụ bịa zọọ ndọrọndọrọ ọchịchị onye isi lokal gọọmenti. Eziokwu. Hey, ya ka iji nwanyị ekwu nwoke a? Ya ka iji kpọchite nwoke ụzọ n'ime ụlọ ebe a? Ọ ife a ga-eche eche ọfụma ahụ. Gịnị ka a na-eche n'ihe nwa? Mmekwa ihe na-eche na ya, sị na ị ga-azọ. Emeka ihe na-akụ dị. Ya ịmasị na ndọrọndọrọ ọchịchị bụ ezigbo afịa na-enye uru. Ebe ka m ga-esi nweta ego m ga-eji tie mkpu na ego m ga-eji wee mesịa ife ndị ọzọ. Emekwe ka isi eku ume o. Ọkwa ị nwere ụlọ ebe a na-eme achịcha na-eme ọfụma ka ihe jize gosi ebe ahụ abịa eme. Ngwa isi m were ego si n'ụlọ achịcha wee tie mkpu ndọrọndọrọ a mee ife ndị ọzọ ndakwanụ. Papa Obinna oge nwadị na-agwa m sị ma mmadụ ọ ga-emeri ma ọ ga-ada n'ime obi mmadụ ka ọ na-adị. Ka ihe ga na-eji na-eche ma ị ga-ada kịta. Ichekwara na ị ga-ada maka na ị naghị ịda. Ị ga-emeri. Ị ga-abanye n'ọchịchị anwa. Mụnwa ga-abụkwa onye isi ụmụ nwaanyị nke lokal gọọmenti. Emekwa ebe eji azụ ejewo, echekwa na ihe ọbụla echewo.
na agwachakwa m go si ha na ị ga-adọ ọchịchị anwa na ị ga-emerikwa na anyị na-aba n'ebe anwa agwachakwa m gị Anatara m ozi na nkeji ole na ole gara aga. Ọ kere mgbe ahụ ndị be Ọsọndụ gwa anyị bụ n'eze. Mpa chọrọ ido ndọrọndọrọ ọchịchị onye isi lokal gọọmenti. Ndọrọndọrọ ọchịchị nke lokal gọọmenti. Ka ị na-achọ ikwu ndọrọndọrọ ọchịchị ndị isi otu ụlọ. Asị m onye isi lokal gọọmenti, ọ bụghị otu ndị nwere ụlọ. Asịkwana na m si gị. Eziokwu. Enwere m ike ikweta na mpa chọrọ ịba na ndọrọndọrọ ọchịchị ma fọzikwa ya nwee ịzọ ọchịchị. Nwanne aka amaka. Emere ịmaka mpa si eme. Ọ dịghị nkụ ya emewe ihe ndị Naijiria nọ n'ọchịchị na-eme. Ịma na mpa na-eme ezigbo mmadụ. Kedu ụdị nzukọ na-eme ebe? Dikechi. Maazị Linus. Ndewo. Kedu ka ụlọ achịcha anyị si aga? Ụlọ anyị na-eme ọfụma. Nke bụ eziokwu na nwere ego anyị denwere iche ga-ezere anyị kwụ ndị ọrụ ụgwọ ruo ọnwa atọ na-abịa abịa. Ịnwaka daalụ. A sị nka mgbelu ohere nwa anyị nwere kịta Kenneth maka mbọ niile na-agba na ife niile na-eme ibulite ọnọdụ ụlọ achịcha ahụ. Ọ ga-adịrị mma ọ ga-abalị. A sị m ka m welụkwa ọnọdụ amụrụ anyị nọkịta wee gwa anyị maka ebumnobi ịzọ ọchịchị onye isi lokal gọọmenti. Ezigbo ife. Anyị kelere Chukwu. Ịmakwa na ego ga-adị m mkpa maka iji wee gbagharịa maka ife gbasara iti mkpu na ife gbasara ije ebe dị otu a na ebe dị otu. Mụ a na-echekwa na ego a ga-eji wee mefe na ga-esi na akpa ọnụ achịcha wee pụta. Nke abụọ nke nyere nsogbu ihe ga-emezi bụ na anyị ga-ewere ego a na-enye gị n'ọnwa nyezi gị ka i were na-agbagharị ndọrọndọrọ ọchịchị gị. Mbanụ inye m ego ọnwa m ka m were gbagharị ndọrọndọrọ ọchịchị ya bụ na m ga-ebuzi ọnụ. Achọghị m na enwere ife ọzọ anyị nwere ike imenwu. Onweghị ha nwere ike imenwu. Maazị Linus, ọkwa nke nwa gwa m kịta n'ọnọdụ akụ ụlọ achịcha anyị kwụchiri. Ego kwesịrị isi ebe ahụ wepụta ibu ife niile ekwesị ime ma mgbagharị ma iti mkpu ma ndị ọzọ. Nnagwu na okenye megwara nwata si egbo na agwọ agbakwa na agwọ ga-agwụ n'ọfịa kama na ọ ka ya bụ agwọ ghara ịtụ ya. Ụlọ ọrụ anyị aka na-eto eto rubeghị oge nke iwepụtawa nnukwu ego. Ewepụ nnukwu ego ebe ahụ na ọ ga-enye anyị nsogbu. Maazị Linus, ụlọ achịcha anyị ekwu maka ya, onye nwe ya? Ekelela m Chineke na icheta n'ọmụma nwe. Iji akara ọba ego m n'ụlọ akụ, ọkwa ya? Jee gba efe kwesịrị ime. Jee tinyere m ego m ji azọ ndọrọndọrọ. Emife nkwu. Vai seguir na vaga. Vai seguir na vaga. Una de querer madre. Bandido.
ngwa na ọnwa enwere m obere ahụ ọkụ echeghị m na m ga-aga nke taa. Ifeọma okwe ngwa ngwa na-ekwe ife ọka ajụ ọjụ ngwa ngwa ajụkwanụ ife ọka ekwe ọ na-adịkwanụ n'ibu ụzọ gee ntị na ife achọ ekwu tupu nke gbasara ajụjụ o nwere oge nji wee chọọ ka unu jee itigbu ndọrọ ndọrọ tata nke afọ meche ife nji wee kpọpụta unu ebe a bụ ka m dutelu unu ife unu mana m na-azọ ndọrọ ndọrọ ọchịchị lokal gọọmenti n'ifi ya ndị ilo m ga-eme ife ọbụla fa nwere ike ime ka ndị a maka nke ahụ si na oge a anyị nọ n'ime ya onye ọbụla n'ime unu ga-efe ise n'anya ka unu si apụta maka unu si aba onye ọbụla ga-akwụ ụbọchị maka ya mkpụrụ awụọ niile amarabatazi nwanne Okafor mkpara gị aka ịgba n'ilo ịnụpụ isi akwụnakwụna niile onwerozi nke nchọ ma o yue enu ma o yi anị onwero nke nchọ ịfụ unu ejekwu na afọ ma bịakwuru unu nụrụ ya ndụmọdụ na-enye unu kịta bụ na unu ncha ga-anọ n'ime ụlọ onye ọbụla n'ọrụ ụlọ ka ndị ilo nyere enweta unu anụgo nnukwu nzukọ azụmahịa nzukọ azụmahịa ọbụla inwe ebunata ya n'ụlọ ọ ga-asọkwu m ịnọ fụ gị na nzukọ azụmahịa ka mara ụdị afọ na-azụ geenụ m ntị sọsọ unu nwa ka m nwe nwere ọzọ onye ọzọ achọrọ m ka ife mee onye ọbụla n'ime unu onye ndị ilo gba gburugburu na-eche ndụ ya nche ụnụnụ nye ọgazi ka ngwa nwa dịba nne m ụlọ Etu ahụ ka ọ dị mana ikwere m nkwa na ị ga-ezitere m ego. mana ihe bụ na Okafor apụbeghị m n'ụlọ kamgbe mkpa m enye gị iwu na onwe ya pụrụ ụlọ Ọ bụrụ etu ahụ aga m abịa bụ unu ka m were ya. mba ịma mbịa nkwa mba ihe mere bụ na mpa anyị amara iwu na onye apụ na onye anabatakwa na onye abịa ka m gwazi gị eziokwu Okafor adị nna mma m na gị a ọ ya agbanyegodi ọkụ ka emechabiri ihe ọ pụtara na abịa nụ ka ọ dị Obinna isugbugo onwe gị ka ịkpata ime ngwa nwata nwaanyị eziokwu gị na inweghị ego eziokwu ị ga-amụta ka esi emeta nwaanyị mma. Adaobi onwe ego dị onwe gị nye m ọ bụ na onwe nke ịnwere ihe m ka nye ya ihe anụ maka ihe isi ike dị n'ebe niile Okafor ma gọọmenti eji ọdị ego onwe ebe ego dị Oge adịghị anya ihe gị ga-aghị onye ọzọ. ana m atụ egwu obins azụ juru na mmiri ihe taa Ewekwa m na ị na-akọzi azụ. Kevin na-enelu m anya ka onye ezi nye ji egbuo mmadụ. Asị m ka njikere gị ama m ichego maka onye ya eme onye osote gị n'ibe ahụ ọchịchị. Onye osote ọ bụ eziokwu akụme chere ọdụ maka ya nja ọ bụ eziokwu onye ibu n'uche onye
chọrọ ga anọ n'ime ụlọ. Mkpatụ ego. Akwụla ego. Akwụje n'ego ole? O wuzi mpa. Gịnị jiri mezie? Nye m ekwentị ahụ. Achọrọ m inye ya mpa. Nye m ekwentị mecha ka njaka m ya.